Igbo ndị ọma m ji eme ọnụ, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ ụnụ akụkọ ọzọ n'ihe omume Ufe Ndị Igbo. Ọlamma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. Ọtụtụ oge ndị gara aga, mgbe elu ka bụ ala ọsa, e nwere otu eze bara ọgaranya nke nwere ụmụaka nwaanyị atọ topụtara agbọghọ ndị mara mma nke ukwuu. Ha adịghị eso ndị obodo emekọrịta ihe, nke mere na o nweghị onye ma ezigbo aha nne na nna ha gụrụ ha. Naanị ihe ndị obodo jiri mara ha bụ Adaeze, bụ nke ndị obodo na-akpọ ha oge ọbụla ha pụtara ezi. O nweghị ihe kọrọ ha atọ, ewezụga naanị na ha alụbeghị di. Nke a mere ka onye eze nwee obi erughị ala. Ọ gwara nwunye ya na obi adịghị ya mma banyere ọnọdụ ahụ ma gbarụọ ihu ka ụmụ ya atọ ahụ ji aghọ di oge niile. Mbe wee kpebie na ya ga-agbalị ịchọpụta ezigbo aha ụmụ eze. Ọ malitere izochi onwe ya nke ọma wee na-esogharị ha atọ ebe ọ bụla ha na-aga.